Audio Jungle. Welcome again on Igbo History TV. This story why I want to bring come now. Say how some people don't they secret take drugs in Igbo land. They don't they secret take drugs in Igbo land. So be careful the kind of drug you take or the kind of drug you receive from people. Don't buy any drug without name. This one now, the Fulani people are secreting it to all parts of Igbo land, Biafra land. So be careful. Be careful. Be careful of the type of drug you admit or you take. Biko na ụmụ Igbo ibe m biko na ọgwụ a ndị Hausa chọkwa n'igbuchapụ obodo a kpamkpam. Na ọgwụ a na ife a na-abụ nwa agadi nwaanyị keresịrị ọgwụ a na vileji ebe m nọ ọrụ n'ụbọchị ọgwụ enwere afa, onwere kọmpani, onwere risit, onwere ife onwe, nwere ike identify nwe ọgwụ a. Ndị Hausa bịa na-agara ime village to village na-eke ọgwụ a, ha jikwa anyị nwa bụ ndị Igbo wee na-eke ọgwụ a. Biko onye furu ọgwụ a biko gbara nwanne ya, gbara mmụ ya na mpe ya nọ na village, nọ n'ime village ka ha nọzi na ụbọchị ọgwụ a na dị very bad. Ụbọchị efu na onwere afa, nwere ife onwe, ụbọchị ọgwụ a na efu na ụdị ọgwụ eri afọ esi mmụọ gị asị na ife a bụ ọgwụ BP. Ụdị aka ọgwụ ndị BP si adị, ụdị aka ọgwụ ndị BP si adị na ọgwụ a dị very dangerous na ahụ mmadụ, maka na ewere ọgwụ a na-agbawa enyezie ọkụkọ tupu ị mara eme na ọbụna ọkụkọ anwụgo ozugbo, ọ dị egbukwa oge nwụ anwụ just kịta. Biko nu gbasa ozi, ọ bụna ịnụ ife a na ọ bụna inyere mmadụ ọ dịrọkwa mma, gbasa ozi a maka ndụ ndị mmadụ. Biko na ịnụgo ndị Hausa chọrọ ikpochapụ ala Igbo witi mmadụ na-aghọtara. Try and share this video and subscribe to this channel for more updates. Share this video, let it go viral. Let this video go viral.